ife anyị ga-eme ya bụ na kịta na anyị na ọ bụrụgo misteki anyị na-eme anyị ga na-eche nji ya. Ọ nwere onye nọ ebe a bụ na isi nwa ya ma ọ bụ plasenta nwa ya na hapụrụ ya n'ụlọ ọgwụ o chefuru ya, ịnata gotara m nwunye ọkụkọ, gotara m ọjị Igbo ịnọ, iweta ofu mkpụrụ akwa, iweta ofu mkpụrụ akwa wee nọ igodi n'anyanwụ ụtụtụ. Asịkwa gị gbara anya gị gbado n'anyanwụ maka ịgbawa gị bọọbụ anya, ebe anyanwụ si wanite ịsa akwa mmiri wee were ya wee zebe ọra mmụọ niile iwe, kpokuo ndị nna nna gị, maka asị m na ife ga-emere mmadụ odogwu bụ mmụọ si be nna ya nọtụ mmụọ si be nna m. That's why ji na-eme some teaching ụfọdụ ndị akpọrọ onwe ha dibịa na eze nwaanyị na-eme, the art of my teaching. Mmadụ ga-asị gị bịa ka arụsị dị Enugu steeti bunye gị ike, gị bịa na o nwere arụsị obu ka o bunye gị ike. Typical lie. Arụsị ọbụla ma mmụọ ọbụla ga-ebunye gị ike nke adịbe nna gị, nke ọbụla ga-egbu gị nke adịbe nna gị, maka na ntụ a nọ mmụọ buso were asị agba ogidi a na-akpọ ogwugwu aja ọfịa. Ọ mmụọ niile a mmụọ mere m dibịa bụ mmụọ ukwu nne m a na-akpọ ogwugwu ọkazi ukwu nne m. So and o nwere mgbe mmụọ ahụ ga-ebunye gị ike ebe bụ na mmụọ nke ebe gị bụ oduma dị against gị nwa. Mmụọ nso mee ntafe ka ọ bịa hepụọ gị uti atụ na mmụọ nke gị gịnị adịghị na mma. Mmụọ nke gị agba mmụọ nke m akwụkwọ na mmụọ ekpebi ya maka adịghị hapụ isi aka agbụrọ m. Ọ batara ajụjụ wee sị na ndị na-efe arụsị bụ ndị ụka ọbịa. Onye ọbụla hapụrụ ya dịbe nna ya jee na-ewere ife dịbe ndị ọzọ si n'ọya nwa bụ chi ya na-efe arụsị. Etu ya nọ na nna agọ mmụọ dịbe nna m a na-akpọ ogwugwu aja ọfịa. Mmeje obodo ọbụla bụ anụ Igbo gọọ mmụọ adị m afe arụsị, mmụọ ka nna agọ. Mgbe a na-abịa ebe ahụ mmụọ anọbe nna m ga-agwa mmụọ anọbe nna gị na ihe anwa nwoke ihe ọbụla ọ bịara hepụ ya ma eria ya na mbọsị nwa nke gị bịakwa na m ga-ehepụ. Mana ọ bụrụ na sị na mmụọ nke anọbe nna m tụfịa akwa Holy Ghost fire bandit akọndemit echi nne mmapụ asị na nwere ebe ọ na-eme n'Enugu Ezike ma ọ bụ na Nsụka njebe ebe ahụ, mmụọ anọbe nna m ama nkwe ka ọ dị ire.